Igbo ndị ọma anyị abịa, Igbo anyị abịa, ndị ọma anyị abịa. Eche m na ama m na unu ga na-eche na-asị kedu a ga-emekwa, a ga-eme. Anyị abịala o. Anyị bịa ka anyị kọwala unu maka ụzọ esi ga-enweta German work visa. Biko unu ewe n'iwe na anyị bịa, anyị abịara n'oge. Unu ga-atụsi ya tụsaa na anyị abịago. Ọ dị mma ndị Igbo ka anyị lụsi ibe ọla ike ka ndị Igbo were nweta onwe ha o. Ka anyị lụsi ibe ọla ike ka ndị Igbo were nwere onwe ha o. Ka anyị lụsi ibe ọla ike ka ndị Igbo were nwere onwe ha o. Ka anyị lụsi ibe ọla ike ka ndị Igbo were nweta onwe ha o. Anyị nwe mmeri, anyị nwe mmeri o. Anyị nwe mmeri, chi anyị emeriela. Heo, anyị emeriela, obi n'igwe meriela o. Anyị emeriela, obi n'ala emeriela o. Ka anyị lụsi ibe ọla ike ka o wee dịrị ndị Igbo na mma o. Ka anyị lụsi ibe ọla ike ka o wee dịrị ndị Igbo na mma o. Anyị nwe mmeri, anyị nwe mmeri o. Anyị nwe mmeri, chi anyị emeriela. Ndonu ka nsi wee pụta late, 10 minutes late. Biko na unu atagbune m maka na unu afụgo ka ihe si gbatakwuru anụ kpọ nwa. Anyị ma na onwe ka o si agbọ na-aga anya n'azụ. Ya bụ ndị be anyị, o nwere onye nnukwute onye ihe German visa doro anya. Ọ ga-abịa nọnyere anyị wee kọwara unu ka unu si ga-enweta German visa na-emeghị okpo ofufe ọbụla. Ya bụ ka ọ dịla unu mfe felefele, nya easiest way oburu aka. Ọ ga-abata, ọ bụ onye nnukwu onye nkụzikwa na-akụzikwa German language, na-achọtakwala ndị mmadụ visa. Ya bụ anyị na-atụ anya ọ bakwute anyị ga-anabatakwu ya. Ya bụ anyị nabata ya, ọ gwa unu okwu, unu ga-agụcha ntị, unu wetekwa akwụkwọ unu, wete na akwụkwọ unu, wete na mkpịsị odee. Ọ na-ekwu unu na-edetu, unu ga-achị ya ihe a maka na ọ ga-emechi unu chọba ya achọ, ma unu afụna ya ka unu gere ntị. A ga-enyekwa unu ekwentị ya maka na anyị akpago wee kwee. O wee si na mee German visa bụ tụtụlụlacha. Ịmago na onye na-asụ German language, ịma na ndị Germany ada asụ English, mana obodo ahụ bụ dachi. O so na nọmba 1 nya bụ good country enwekwa. Agụba n'ụwa niile agụnyeghị ya, ịma na onye ilogoro mbụ Germany. O nwere onye mba ada anụ maka Germany, mba obodo Hitler. Ya bụ ebe UK na-awa anya, anyị ga-agabazini Germany. Ọ bụrụ ya na ya ndị be anyị, ka ndị Igbo were nweta onwe ha o. Ka anyị lụsi ibe ọla ike ka o wee dịrị ndị Igbo na mma o. Kedu na ndị be anyị na-eche, ka anyị na-eche. Biko nu na-atụsanụ, meeni ka mmadụ bata ọfụma ka ọ ghara ịbụ abịakwuchi efu ebidokwe na-ajụ ajụjụ. O nwee nke ntụsacha nke Canada, ihe niile zukwela oke n'ime o. Ịma ndị mmadụ bịakwa na-ajụkwa ajụjụ, si m kọwabakwu ya. Ihe niile zuru oke n'ime ya. Ịmara ma nọmba iji ga-eme inquiry ma ọ gọọmenti something, ị ga-aga ịkpọ mmadụ aza, onye nọ n'isi mmiri aza gị, deeli gị ihe. Maka ịmara ede ikpọ akpọ, ịmara ede ide ịma farapụ ihe ahụ bịa na-ajụkwa m. Ihe ajụla onye nọ n'isi mmiri, ọ kọwaziala gị. Ndị abịakwa m lekchọcha anya zukọkwe na-ekwe ebe a ga-eme apply nya mee tutorial anya na-egosi na-alụ ya aka. Maka a sị na ị na-akọwa nwata ihe, ị na-alụ ya aka. Ị na-egosi nwata awụ nọ n'ikpe okwute, ị na-alụli anya aka, maka na awụ na nkume na-eyi. Ana m alụkwu ya aka na-akụ mma n'isi ijele. Ọ bụ mụnwa bụlọọlọ Nneka Ijele Nze. Anyị nọkwa na mba United Kingdom wee na-epromote kwa Igbo ka asụsụ anyị ghara ịnwụ. Ya bụ ndị Igbo be anyị, sụbakwala na ụmụ unu Igbo, sụbalụ na ndị Igbo ibe unu Igbo. Ọ bụ na Igbo ka a ga-aga sụọ ihe a. Ọ bụ iji nyere ndị be anyị aka. Ihe anyị pụta, o nwee ihe onye ọbụla na-apụta eme na soshal midia. Ihe anyị pụtakwa ime bụ ka anyị ọ dịrị ndị Igbo na mma. Ya bụ ụfọdụ na-abụfafụ headline fa awụbata ndị abụrọ ndị Igbo. Asị m sụbakwana ya ka fanụ mba aka m enyechere ndị be anyị aka wee chọba ndị ọzọ.
ibu ga-anyị bụ mba fanwa jee chọba ụmụ nwanne fa ya bụ kesebenie na-enye na akara ịfụnanya nnọọ Chinenye Matu ekene gị Jinia nnọọ Chidi nnọọ Favor nnọọ chelu ka ntụsakwudienye ka mbata ndị Igbo Class World oge enwe ndị nọ n'Igbo Class World na-eche kịta ma anyị bịazi na-emie na Igbo anyị abịa ịma na anyị kwubu ka anyị mee nye na Igbo Class World anyị mechie chenjie mind si ka anyị mezie nye ebe a ya bụ ndị nọ na ya nwee ike na-eche udo enyekwa mfa signal mana ụfọdụ ịmaga onwe ndị anara afụ infọmeshọn n'oge ka njeshi anya na Igbo Class World Facebook page anyị ka ndị nọ ebe ahụ nwee ike bata kedu ya ndị nọ ebe ahụ nwee ike bata ka fafu ya mgbe ọ na-afịọ onye nwere ajụjụ onye chi ịbata ọbata onye chọrọ ịbata ọbata jụọ ajụjụ ya ọfụma kọwalị ya kpọrọkpọtọ ga-agba n'iru nne efi ihe ọbụla ị chọọ ịjụ na-ajụ ya ị na-ekwu ya n'asụsụ Igbo Central Igbo izugbe kpọrọkpọtọ ga-agba n'iru nne efi ihe niile ga-eghe anyị oghe onwere ihe anyị na-ezo ezo ofu mkpụrụ ihe anyị anaghị ezo ezo anyị na-adị ka ehihie unu ya afụkwanụ na anyị dị ka ehihie ihe agba n'aka ejiri enyo enyo ya unu ga-afụkwanụ wee kwee n'isi ya bụ onye ọ masịzi ọ gaa n'iru onye ọ masịrị a ọ gaa azụ a ga-agba okwu ọtọ a ga-adọka okwu a ga-akụkwa mma n'isi ijele a ga-akụwakwa akụ oyibo nsogbu a ga-egbuwekwa ọlụ ya bụ unu chebili unu aṅụ na ngwọ na nkwụ na-abịa unu chebili kedu nwanne anyị nwoke anyị na-eche gị ịnọlụ nso ime ka anyị fụ gị ada akwalakwana agbala akwala ndị Igbo be anyị agbakọgokwe gbasaba na ozi ọma gbasaba na ya anyị mechaa anyị ga-atụbatakwala unu ekwentị ya mana unu ga-akaba arụ wee ghọtatụ ihe anyị abụ unu baa na ekwentị ya ka unu kọọ akụkọ ka ndị ghọtatụla obere ihe maka onye kọọ akụkọ ka onye aghọtatụrụ obere ihe ịma na mma ihe nna ayala unu ama m ihe nna ayakwala unu ọkwa ọya ya bụ ịkọwakata ihe isi a na-awa ka ọwa gbuo gị ya bụ biko na ụmụnne unu jisi ike na-aghọchata obere ihe maka na ihe gbasatụla ọlụ a ihe afụ mmadụ ọsị na ọ dị interested onwe edikwenu paspọtụ ma ọ bụ rekwayamenti ya ndị a na-abụ mbịakwa na-ekwu rekwayamenti ya n'ọnụ ya ka ọ na-ebido chekwelu nwanne anyị nwoke ka m na-enekwa anya ma ọ batago ịnọlụ sendielu m request ka ịbata ịnọlụ nso chekwelu Mazi Chinedu anyị na-eche gị biko ịnọlụ nso ịbata anyegokwa m request ọ dị ka onye mmadụ na-abụ biko onye nke abụọ ị ga-echetu ka ọ bịakwuchie okwu tupu ịbataba ọ bụ okwu ya ọ bụrụ ya ka ihe unu na-ese nduzi m request ọ bụ n'ike uju nke iru ka divine ọ bụ okwu ya na-ese ndị ka unu ga-champion unu batagodi unu ga-echekwa ọbata yes unu batagodi nnabatagodi unu ya abịa na-ene anya maka onye nwa ga-elidi onye bụ the resource person na-abịa the speaker na-abịa ịbatagodi no
No, now, even just now, bata. Sorry for coming late. Okay, the kids are has to bekee. Biko kwa anaghị asụkwa ọkwa Igbo be anyị. Ee, ọ ihe ndị Igbo ka anyị na-eme ebe a. Ya bụkwa ndị be anyị okwu na onu fa ga-aghọta. Onu Igbo be anyị biko ịkụkwana ya mmiri ọ bụgodị na oyibo ga-abata ya bata obele maka onwe ndị na-asụsụ karịa ịmago Igbo a na-asụ Igbo oyibo akarịa na ya ọ na-adịcha mma. Nwanne anyị nwoke ọ bụ Chinedu nnọọ ọ bụ nnukwu onye nkụzi na-akụzikwa German language na-enwetakwara ndị mmadụ German visa. Ya bụ ọ bara uru ka m bịa kọwaba ebe ọ nọkwa ọ nọ n'onwe ya na-ene anya. Maazị mmalaiki ka ịkọwara ndị Igbo onwe gị ịkọwara ndị Igbo onwe gị kọwaa ihe ị na-emetakarị ịkọwakwanị ka fasi ga-enweta visa German a work visa a na-ekwu maka ya maka ọlụ bụ ihe ndị be anyị chọrọ ọfụma nnọọ ka maka onye enwere ọlụ ọ bụrụ ya bụ na agụụ abịa ọlụ dịkwa mkpa na ndụ mmadụ. Ngwa gaa n'iru. Ndị Igbo ndị anyị jibere mgbede ọma nọ. Ndewo nọ. Ndewo nọ. A na-anụkwa ihe m na-ekwu. Anyị na-anụ ya. Ọ bụrụ na anyị ngụwa na-anụ ndị ọzọ ndị na-ekiri anyị na-anụkwa ihe a na-ekwu. Biko deeni na unu na-anụ ọ bụrụ na unu na-anụ ihe ọ na-ekwu deeni na unu na-anụ ka o nwee ike gaa n'iru. Deeni na unu na-anụ. A na-ede fa na-edekwa na fa na-ede fasi na fa na-anụ ya. Ndewonu daalụ nnukwu nwanyị ekene gị rinne mana gbaghara m na m bịara late. I kwuru 9 o'clock Nigerian time. Biko gbaghara na m bịara late. Anyị agbaghalụgo maka anyị na-echezi anyị nwere iwe ọ gaghị emezi mbọsị ọzọ. So ka anyị gaa n'iru because n'oge adọrọ. Aha m wụ Mazi Chinedu Valentine, ụmụ onye Imo steeti nke eji onye nkụzi asụsụ German wee mara. Anyị wawo ndị na-akwalite asụsụ German na mba niile. Anyị na-akụzikwa ya online mostly na-akụzikwa offline. So o nwegasịrị ọtụtụ ihe dịgasị ụmụnne anyị tụsịrị ịmagasị bụ ndị nke anyị akọwapụta n'abalị nke tata. Ịghọtago? Just 1 minute or a minute. Ọ na-abịa anyị abịago unu amara ka anyị si kwado. So e nwere ọtụtụ ihe ndị anyị akọwapụtasị ga-enyere ụmụnna anyị n'ebe dị iche iche aka. Ọ kachasị otu esi enweta akwụkwọ ị ga-eji wee bata mba Germany wee bido nke ndị bekee kpọrọ karia, na-abụghọzi akwụkwọ bụ na enye gị 1 month or 45 days ịbata as a visitor. Obere oge akwụkwọ gị aha nwụọ, ibido gbagharịba chọbazie ka ị ga-esi wee riwe adọrọ ụdị ihe dị otu afọ. So
anyị ga-akọwapụta ụzọ ihe anọ. Ụzọ ihe anọ ka anyị ga-akọwapụta. Nke izi ka a kpọrọ job seeker visa. Then nke abụọ job seeker visa. ya bụ onye na-achọ ọrụ. Job seeker visa ị ga-eji wee jee chọọ ọrụ. Then nke abụọ ka a kpọkwara opportunity card nke mere approve 2 weeks ago. Launch gị mee approve 2 weeks ago. Ihe ọ fọziri wụ implementation, which na-anya ya mgbe na-adịghị anya, ihe dịka ebe ọnwa 5 ọ ọnwa 6 nke ahụ ga-ebidokwa. Then nke biko Maazị iwekwana iwe, nke abụọ ka ihe ịkpọrọ ya kịta. Nke abụọ akpọrọ ya opportunity card. Okay. Ịma na m na-edetụkwa. Then nke atọ akpọrọ vocational training. Okay. Nke anọ akpọrọ nke anọ AUPE. Nke anọ akpọrọ ya AUPE. So nchọ ka anyị bido na nke izizi. Nke izizi akpọrọ job seeker visa. And ihe a na-ekwukwa n'okwu ya wụ mba Germany, obodo kasị obodo. Kedu ị na-apọ ozuzi? Ị na-asịkwa ekwu okwu. Ọ dịkwa ka netwọk gị ọpọ ọzọ gị. Na Nigeria enwere m netwọk. Ị na-anụ ihe m na-ekwu? Ọ pọzụrụ obele bidokwa mana gaa n'iru. Ị na-anụ ihe m na-ekwu? N'oge mbụ ndị be anyị na-eme ịchọ ije chọọ ọrụ na Germany, ị ga-esi na Nigeria wee na-achọ ya bụ ọrụ, which na ọ na-afịawa arụ isi na Nigeria nweta ọrụ tupu iwe bịa gawa. Mana ugbu a German gọọmenti ewepụtago enwe visa nke dịkwa na a na-akpọ job seeker. Ọdụ na imirikiti n'ime anyị amara maka ya. Ihe mekwa na ya mara maka ya maka na ya anaghị emekere research due to ihe anyị bụ n'isi dị too much. Mana m chọrọ ịkọwa this job seeker visa now. So ọ bụ na nkọwacha ya, ịnenecha this video or live video anyị nọ, ị nwekwara ike ijekwa iwere ekwentị gị ije gọgụlụọ ya, chekie ya, gụọ maka ya ọfụma ka ị nwee ike ịghọtakwu ya. Job seeker visa wụ visa. Ịgbachanụ m njekwe gụọ wee kwenye n'isikwa. Job seeker visa wụ visa ga-enye gị ohere ka ị were akwụkwọ gị iji gụọ akwụkwọ na Nigeria banye bata mba Germany bịa chọrọ ọrụ. Then visa ahụ a ga-enye gị ya 6 months. 6 months ahụ enyere gị bụ ka ị were 6 months bịa chọọ ọrụ. Then ọ bụrụ na ịchọta ọrụ a convertiziere gị the visa, that's agbanwere gị visa ahụ to ihe a na-akpọzi work permit and the resident permit. Mana job seeker visa ndị ọ na-efevọ bụ ndị gara mahadum nke a kpọrọ university. Ndị gara university ọ ha maka nke a na-aka efevọ. Ọ naghị efevọcha ndị na-agara university dịka ndị gara polytechnic, ndị mere like OND, HND, ndị ji diploma, certificate nkịtị. Ọ naghị efevọ ha. Ihe mere na ọ naghịkwa na-efevọ ha bụ maka na a ga-ebu ụzọ sị ha na ha ga-agụọ German language. Ha gụsịa ya, then ha ede exam nke a kpọrọ B1. Ha desia exam ahụ pasịa ya tupu ha ebido bịa mewa apply. So ọ naghị efevọ ha maka ịgụ that German language.
mana ndị ọ bụrụ na ị na-ege ntị ọ bụrụ na iji university certificate ebe a egbuzi n'oge enwere ihe ị na-eme na Nigeria ọ bụrụ na iji university certificate ọ bụrụ na ijiro mana ọ nwere nwanne gị ọ ikwu na ibe gị jinu si ya na ya egbuzi n'oge. oke maazị biko kwa iwe n'iwe ka ọkwa ndị ji university certificate degree fa ga-amụrụ Germany wee gabakwa German language. Okay, ajụjụ gị mara mma. Ọ nọghọ na requirement ọ dịrọ ka UK na Canada a asị gị dee English exam ọ nọghọ na requirement enwere any German exam ị ga-ede mana ọ ga-amasị ma ọ bụrụ na ị mụta basic German language otu ị na-esi ekwu ụmụ ịmaghị ewu basic how are you, what is your name, where are you from, how old are you married, ụmụ kịrịkịrị fa ọ bụrụ na ị ga-ebido ya mụbe ya yes ọ ga-enye aka maka na ọrụ ka ị na-eje ịchọ na mba Germany and ọrụ ị na-eje ịchọ CV gị ahụ ọ ga-amasị na ọ bụrụ na ebe ahụ ị ga-ede languages itinye English inwezi ike itinye ya stroke basic German so that employer gị hụtụkwa ya ọ mara na ị nwetụkwara knowledge of German ọ ga-eme gị inweta ọrụ ọsịsọ bịa convertzie visa gị ịghọtago. So nke a na-afavor graduate ọ bụrụ na ị wụ graduate na iji university degree, bachelor degree, master's degree, PhD, wait for nobody, grab this beautiful opportunity. Ịghọtala. So mana enwere ihe izizi ị ga-ebu ụzọ wee mee ị ga-ebu ụzọ gaa cheke na skuulu gị ahụ ị gụrụ ọ dị recognized na Germany enwere ka esi eme ya. So ha bi wee wepụta ihe a kpọrọ Anabin database. Enwe database ha na-akpọ Anabin. Nke UK a na-akpụ ya maazị like nke UK a na-akpụ ya NARIC conversion like ewekweli ya enyocha anya. That is certificate evaluation. Yes, fa na-akpụ ya NARIC conversion. So gakwa n'iru kpọkwa afa nke ndị Germany ihe a ga-eme afa ihe fa na-eme certificate evaluation ọ bụrụ na nke ahụ iji go na Nigeria ka ị ga-eji arụ ọrụ ị ga-ebu ụzọ ide akwụkwọ ichekara akwụkwọ gị niile esendị ya Germany then ha nyochacha ya ha nyochasịa then ha wee nyezie gị official statement enyezie gị official statement wee dezie ihe gbasara your degree dee ihe gbasara maka gị wee kwuzie na ịdịgo eligible ịbata mba Germany ya chọrọ ọrụ. So ha nyezie gị that official statement ị mara that na ịpasigo number 1 then number 2 bụzi ịgabazi inwezi proof of fund maka visa ya na-enye gị abụrụ visa ị ga-eji rụọ ọrụ ọ bụrụ work visa kama akpọrọ ya job seeker visa ị ga-eji bịa chọọ ọrụ ọta ihe dị iche ọ bụrụ visa ị ga-eji bịa rụọ ọrụ ọ nke ị ga-eji bịa chọọ ọrụ. So a ga-asị gị debe proof of fund nke a na-abụ 6 months ahụ a ga-enye gị 1 month ị ga-eprove ha na ị nwere 934 euros na akaụntụ 934 euros then ọnwụ na ịgbakọta ị multiply ya by 6 months ahụ ime 934 times 6 ọ ga-enye gị 5,604 euros 5,604 euros ọ bụrụ na ị wedata ya n'ego naira anyị I think ọ ga-abụ ihe dịka ebe 4.2 or 4.3 million. So ọ bụrụ na ị nwere ụdịrị ego a ị ga-etinye na akaụntụ gị as a proof of fund then ị nwere degree wait for nobody enwezikwa ihe ị na-eche just these two things. Ọ bụrụ na ị nwere ego a ị ga-edebe na akaụntụ gị ka ọ ga-adị iji ya akwụ fee ọ akaụntụ bụ aha gị ka ọ ga-adị 5,604 euros ọ bụrụ na ị mee 934 times 6 then ị nwere university degree
ihe visa ji mma bụ na ihe abụrụ visa bụ na ịbanye obodo ịbịa gbagharịba isi na enwe ha akwụkwọ mba ịghọtago. Ama m na ọtụtụ ndị mmadụ na-eje tụwicha 2 million 3 million 4 million 5 million just ka ha wee nweta Schengen visa, and ha were Schengen visa ahụ mee travel. Ihe a ga-enye gị 1 month, and iwu visitor ka iwu enweghị ihe ị ga-eji visa ahụ eme. Ịnọchakwa akwụkwọ gị nwụọ ịkwụgharịbazie n'obodo chọba akwụkwọ uche na o nwere ike ite gị years ị ga-enweta akwụkwọ ahụ kwa. Germany nke fa ka njọ, mana anụ m kịta na onye ọchịchị bata adịgo obele mma than before. Germany anaghị anọkọta nye akwụkwọ fa adịrị izi fa na-enweta mana ọ dịrị izi ọkwa 50-50. nke Germany ka njọ, mana anụ m anụ kịta na onye ọchịchị nke abata na-emegheli na-alaikizikwa imigrant obele. Ọ bụ ma mgbe tere aka mba bifo enye gị ihe atakụta ya aja. Ngwa gaa n'iru maazị. So ekwuchago m maka job seeker visa. Then nke bụ ikwugo proof of fund. Ekwugo m proof of fund. Ihe two things onye ahụ m ga-enwe. Then enwekwa ọbụgodi na enwere ebe ịrụrụ ọrụ ka warụfụ na enwere ebe ịrụrụ ọrụ. Ọbụgodi na enwegodi ebe ịrụrụ ọrụ mebi na ị na-emere onwe gị biznes, ị ga-achọkwa ebe ị ga-ejeje weta akwụkwọ gosiri na enweghị ebe ịrụrụ ọrụ. Experience and ọ naghị adị obele idenye 2 ọ naghị adịcha from 5 3 4 5 a na-ewechi ya 3 4 5 a na-ewechi ya ebe bụ na ịrụgo ọrụ. Ọ bụrụgodị na ọ na ị na-eme biznes, ị ga-achọkwa ofu ebe jenata ha akwụkwọ ịrụgo ọrụ. So ihe a 3 major things ị ga-enwe. Ya wee university graduate. Sorry na nke favor. Ama m na-enwe ndị ji polytechnic na-ege nke favor ụnụ. Ịghọtago. Nke ga-efavor ụnụ bụ nke a na-abịa na akpọrọ opportunity card, because that one ga-awụ based on point. Nke ahụ a ga-eme ya by point. Or skill and unskill. Skill and unskill. A ga-eme ya by point. This opportunity card nke a launch last 2 weeks. That one bụ iruo 6 points. Ịma that na qualify go. Then ha enyego ndị ji degree, bachelor degree and master's degree, enyego ha automatic qualification. University graduates ndị ndọrọ inwezi those points because enye ha automatic qualification. Ọ bụrụ na iwe graduate kwa, that's university graduate, the opportunity card nke a na-abịanụ qualify go automatically. Eyotago. Then ngwazi ọ bụrụ na ijiro university degree, ịchọbazie point ka ị ga-esi wee meet up. Emere 35 years below. Ọ bụrụ na ịdị below 35, ị nwetago 2 points. Then ọ bụrụ na ịdị between 35 and 40, ị nwee 1 point. Then ọ bụrụ na ị gafego 40, ị nwee 0 point. Then ọ bụrụ na ị nwee work experience up to 3 years, then ị nwetago 3 points. Ọ bụrụkwa na ị na-asụ German language, asụsụ fa, ị ga-enwetago 3 points. Then ọ bụrụ na your partner, maybe di gị maọbụ nwunye gị, meet the requirement, ị nwetago 1 point. Chekwali gị mmadụ nweta ihe, nwunye ya na-enwetakwa 6 months before. So ọ bụrụ na ị gbakọ ihe niile, let's assume na ese gịnị? Isi na nwunye mmadụ nweta ihe ma ọ dị like di mmadụ nweta ihe, nwunye ya enwetago point. O nwere ihe ikwu ma aghọta. Okay, na ihe o mere like for instance now, awụrụ m a university graduate, enyebe m automatic qualification. Ọ bụrụ na adị m below 35, enwego m 2 points.
Ihe requires inweta 6 points ma na qualify go. Ịchọbazie proof of fund ma apply. Ọ bụrụ na ndị below 35 akwe ma na enwetego m 2 points. Yes. 2 points, yes. Okay. Then ọ bụrụ na m nwee work experience up to 3 years, akwe ma na enwetego m 3 points. Ọ bụrụ Yes. ọ bụrụ 5. 5. Then ọ bụrụ na nwunye m bụ university graduate, akwe ma na ọ qualify go. That automatic qualification. Automatic. So as na your partner meet the requirement, na inwetego 1 point. So ọ bụrụ na nwunye m wụ graduate, na enye gị automatic qualification, onye go 1 point. If na ntinye my work experience and my age below 35, if na enwego m the 6 points. So ihe ga-achọbazi proof of fund. Okay. It qualifies ya. Nwunye gị onye na-abịazi ka ọ gịnị ya ga-eso bịaba? Nke ahụ ga-akpọ family. Oh yeah. Opportunity card of family. Okay. Eyotago. Yes. Opportunity card of family, then ịchọbazie proof of fund. Mana ebe nsogbu ga-adị bụ ọ bụrụ na maybe ịdị below 35 nwee 2 points. When work experience of up to 5 years or 3 years or 4 years, it went 3 points. Okay, man, you 1 point. Ọ bụ na nwunye gị enwere abroad graduate. So kedu ebe ị ga-esi wee nweta 1 point ka ị wee meet ya? Ọ bụrụ na ibibo na Germany, a sị na ọ na ibigo Germany period of 6 months before it or 1 point. So ọ bụrụ na ka ị ga-esi wee nwetazie 1 point, then ị gụọ language nweta 3 points. Ka ihe ga-emezi onye bụ na ị qualify n'ozugbo ozuro 5 ka ị ka nwere. Ị nwere work experience dị below 35, you're having just 5 points and the required points bụ 6. Ka ihe onye ahụ ga-emezi ka ọ wee nwetazuo maka o nwetazuozi. Ihe onye ahụ ga-eme bụ na ọ ga-ejeje gụba German language. Ịghọtago? So nke a bụ ị na-anụ maka opportunity cost. As an opportunity cost, opportunity card, ibido kwadobe because a ga-eme implement by end of this year or beginning of next year because emegi approve just last 2 weeks. So ihe ọ gosiri bụ na implementation emega approve ọfọzịa ka emebezie ọfọzị implementation. Ihe one thing ị ga-ama na Germany na lack workers. Ịghọtago? Lack skilled workers and qualified professionals. Ịghọtago? UK emechegonu fa nụkwa na UK fe emebekwa nke ịgba na Germany na-emekwa UK fa na-abọ na-eme etibe nku. So ka amalụ fa na-asị na fa kali ndị UK ya ka fa ji mebekwakwanụ ngwanụ ka emebe na ọ dịkwa mma ọ bụ anyị ka o fevọlụ ha na-adịrọ mma bụ ụlọ ndị nze. So si mebie. So nke ịtọ vocational training. Nke a siri ike mara ọ mara mma. Vocational training bụ ọ naghị efu ego mana ị ga-ata afụfụ wee nweta ya. Ihe niile nọ na ya bụ n'efu mana afọ ị ga-atazi bụzi ego language. Enwere program ndị Germany na-eme akpọ vocational training. Ịkọwa ya ka ndị be anyị ga-esi ghọtakwa ya ọfụma wụ apprenticeship. Ihe dịka ịkpọrọ nwa boy now, itinye ya n'ụlọ gị na-enye ya nne, zụọ ya for 6 years, cater for him. Ụdị ihe and like apprenticeship. So ịmụ ọrụ ndị Germany na-eme vocational training mana for young people. Ndị dị between the age of 16 and 26, 27 thereabout. Ịghọtago? So nke a na ọ bụrụ na ị nwere nwanne ọdụ na ị nọ n'anya here, that's the excellent way to start a career in Germany. That vocational training because it's entirely free. Anaghị akwụ ụgwọ. Ịghọtago? Onye ahụ ga-anọ ebe ọ nọ na-amụ Germany
German ka ọ ga-ejebe ebe ahụ wee jee mụba. Mba, ị ga-ebu ụzọ qualify ya, then ha akpọrọzie gị. Most times, a ga-agbara gị flight ticket. Most times, companies ga-agbara gị flight ticket from your country bata Germany. Qualification ya bụ ị ya dị young one under gịnị? Ị ga-enwe WAEC result one. From 16 ọ bụ na ị nwe from 16 to 26. 26. Ọ bụ na ị nwe WAEC result first 10. Then ị ga register na school. Na Nigeria enwegasị so many German school. Enwe nke ndị dị n'Enugu, enwe ndị dị n'Awka, enwe ndị dị na Lagos. Ebe ọ bụla ị nọ, ị jee chọọ German school. Ị na-akụzikwu nri mana nke gị ana m akụzi German, but m ebido that one from January. Ndị chọrọ ime vocational training ebidobo m nke ahụ. Ịghọtago? Okay, ibezini na Ghana kwan nke ka ndị be anyị si ga-abịakwan? No, online. Mba, mma anọ Germany next month. I'm going back next month. M ga-anọ Germany next month ended. Okay, online. Ihe niile m na-eme bụ ebe ọbụla m nọ online. So m ga-anọ Germany next month ending. Ịghọtago? So enwere program anyị na-eme here na ndị Sierra Leone, Liberia, Ghana. So enwere program anyị na-emerofa. Ịghọtago? So m finish here next month, I'll be in Germany by next month ending. Do you understand me? So this vocational training now, bụ apprenticeship program. Ịmụ ọrụ, inwe WAEC, jee chọọ German school. Ị ga-eje gụba German language. Bido na A1. Enwe A1 nke akpọ beginners level. Enwe A2 nke akpọ elementary level. Enwe B1 nke akpọ lower intermediate. Enwe B2 nke akpọ upper intermediate. Enwe C1 nke akpọ advanced level. Enwezie last final one akpọ C2 nke a na-akpọ fluency level. Iguru ebe anyị ma na-egochago, mana ha sụrụ gị ruo de ebe ha gwara gị jedebe wụ B1. Ihe niile ị na-akpọzi nnachi mmadụ gụwacha isi. Emanguru C2 bido na A1 beginners level. Ịgụcha A1 oge A1 ga-eteki gị 8 weeks. Egosia ya ịbanye A2. A2 ga-eteki gị 8 weeks. Egosia ya ịbanye B1. Ịgụchazie B1 ahụ, ị gaga register for the exam. A na-ede exam ya all over the world. Ha nwere centers ha nọ everywhere. Nke dị na Nigeria dị na VI, Victoria Island. They type Goethe Institute, Lagos. Ebe nke ị ga-eje the exam. So ọ bụrụ na ị dị na age ya na-akọwa now 16 to 26. Ọ na-enwere nwanne gị nọ na that age, ọ desigo WAEC, enwere ihe ọma ọ na-eme, gaa tinye ya na German school. Ịghọtago? Ọ na ọ gụsịa German, ya ga-ade the register there. A na-ede exam 4 times every year. A na-ede March, na-ede June, na-ede September, na-ede December. Ịghọtago? So idesia the exam iguluo na B1 ọkụ ya. Iguluo na B1. No na exam. Or you do qualify. Ije the exam nwee 60, inwere 60 over 100. Ịghọtago? Automatic ticket to Germany. And need to proof of account. I'm making interview. No proof of fund. No interview. Just see what your certificate. It build all your CV. If you do your CV, may with the contract from Germany within 2 weeks. They will take a contract because I need 500,000 people. Contract company na young people have get trained na vocational school. Do you understand me? So with the contract. Then most companies got a flight ticket once you did that B1 certificate. Do you understand me? So you need to proof
for fun. They need writing ₦1 na account. Maybe brother chekwali ka nkwo. Maybe kwe achọkwa ka asụsụ fa na-agbasa. You forgot the power of language. Yes. Maka ịma na fa na regret na asụsụ fa agbasara. Ịma na Spanish bịa gbasa ma French ma English. O nwere ndị na-asụ Germany so ọ na-ewute fa. I think na fa chọkwa ka people sụọ asụsụ fa. Nya ka ejizi si no free a na-amụ ya ịpas ya ịbịaba free. Nya mgbe a dị busy na-ecolonize ndị English ma French. Hitler dị busy na-anụ agha. Fada atakwa ka a ghara ịkpasa ihe ị na-ekwu. So ọ bụrụ na ị pass ya the exam, ịrụọ your CV, then ọ bụrụ na ị mara eme ya, idere anyị ozi, anyị help gị nwetara gị contract from company because every year ha na-need 500,000 young people. Ịghọtago? Mana anaghị enweta up to that because of ndị mmadụ anaghị agụ German language. But ọ bụrụ na ibido taa gụba German language, wepụtara ya 7-8 months, ndụ ga-ama remain the same, honestly speaking. Ịghọtago? So nwatakịrị ọbụla ihe nji na-ekwu ife a bụ na ịbịa na Nigeria na mmadụ ga-enesi waye obido JAMB lesson. Ojecha JAMB lesson, oje nene post 2ME, ojecha post 2ME, agụcha ihe niile apụtakwa ọrụ adịrọ. Agwa gị number of graduates na netwọk ebidogo ị ga-ati aka na asị nsogbu. anya gị 1 million naira. Ebe nke a dị free. Ọ na-ahang ka m na-ekwu ka o wee ihe ji wee rapụ ya. Ebe ọ bụ na a na-abụ onye nwetaluo B2 exam ya ọ bụrụzie visa. Jee tinye ya na German school na ngwa na another good thing nọ there bụ that na ọ bụrụ na onye ahụ gụsịa the language gaba Germany, company ahụ ga na-akwụ ya ụgwọ ma ọ na-agụ akwụkwọ plus vocational school 50% vocational school 50% practical. Onye ga na-akụ, so a ga na-akwụ gị 1,300 euros, some ga-akwụ 1,200, some ga-akwụ 1,000, mozie average 1,100 euros. I convert ya na naira today is approximately 900 to 1 million naira. So as a student dị young, ị na-agụ akwụkwọ na Germany, a na-akwụ gị 1 million naira. Ọkwa ebe ị bịara ịgụ akwụkwọ, ị naghị akwụ ụgwọ akwụkwọ, ihe niile ị na-agụ bụ free, a na-akwụkwa gị ụgwọ n'elu ya. Gị na ya jede JAMB de post 2ME je na-agụ 5 years na Nigeria kedu ka mma. So secure by your future now. Do you understand me? And ihe niile a na-agwa gị were phone gị mee research. Ihe niile na online, but because of lack of information and then anyị anaghị enwe time due to na mkpa anyị bụ n'isi dị too much. Anyị anaghị enwe time eme research. Ịghọtago? And ka m gwa gị ofu ife, German language a na-ekwu ndị mmadụ na-afụ ya na ọ dịrị achievable. To be frank with you, ịgwa gị eziokwu, osichakwa ike ma itinye ya uchu, mana ọ ga-esikwa ike. Osichara ike ma itinye ya uchu. Mana enwere ihe nche ịgwa gị, ịma na language ọbụla nwere family o belong to n'ụwa. Language asụsụ ọbụla a na-asụ enwere ebe o si pụta. Okay, enwere different families na-abịa na asụsụ a na-asụ. Enwe nke a na-akpọ Baltic, enwe Celtic, enwe Romance language, enwe Indo-European, enwe Indo-Iranian, enwe so many of them, enwe Germanic. Ngwa ka m point ya Germanic now. Germanic languages nwere different branches na ya. Ịbịa na Germanic languages, ebe a nke ị ga-afụ Proto-Germanic, ebe a ka ị ga-afụ North Germanic, ebe a nke ị ga-afụ East Germanic and the West Germanic. Then ị gbarata na West Germanic ebe ahụ, ebe a nke ị ga-afụzi
English. Ebe nke ga-afụ Dutch nke a na-asụ na Holland, asụsụ a na-asụ na Holland, Dutch. That is Netherlands. Then Dutch. ebe ahụ ka ị ga-afụ German. That West Germanic. All the similar Dutch. So ịbata na West, yes, ịbata na West Germanic, under Germanic languages, enwe West Germanic. Ebe a ka ị ga-afụ English, for Dutch, for German. Kedu ihe English na German ji nọkọ na ihe o mean na English na German belong to one family. So o kwesịrị that na ọ ga-adịrị onye na-asụ English easy ịmụta German than Spanish. Na-asụ French or Spanish, French, Portuguese, ha ncha niile nọ n'ebe a na-akpọ Romance languages. Enwe language family a na-akpọ Romance languages. Ebe a nka French, Spanish, Portuguese, ebe afọ kafa nọ. That is why ịma na French, ichi si good morning, si bonjour, good morning. Do you understand me? So yes, Portuguese. So go to la Germany, like isi kedu ka ime ọ dịkwa mma nke ka anyị ma oyili English. So go to la anyị nyobele. Viget Esdia. Viget Esdia. Viget Esdia. Ka ihe ọ pụta. Kedu ka ị mere? Viget Esdia. Oh. But the literary translation ya bụ how is it going? Ndị Germany na like use that phrase, how is it going? So ha man say how are you? Viget Esdia, how is it going? Or ha na like use that phrase. Don't think Holland kakwa we English like come bụkwa come mana okay. Come bụ calm. Like come bụkwa calm. In German, like in German, all is good. Like in Dutch in Holland, all is well with you. Alles goed met jou. Alles goed met jou. All is good with you. All bịakwa yit English. Alles goed met jou. Met bụ with. Ka anyị rapụgodi emeche kọwabagodi nke visa emeche I capitalize ya na ofu fa ga-emegodi menye ka abịaba abịa. Ndị so na-akụzisi ya na ndị be anyị nọ na Nigeria mara na opportunity na awufusi mana ọ na ihe niile ị ga-atakwa afụfụ enwero nke dị easy maka nothing good comes easy. Enwere ezigbo ihe dị easy omume ha ncha nwecha huge sacrifice ị ga-eme, ị ga-ewepụta, ị ga-amụ anya abalị. Ịghọtago na mụnwa na-akụzi German today bụ ama m afụfụ ntara n'ụwa. It's not an easy something. Do you understand me? All determination ya na ịkpọ ihe wee menye bido n'ogobano German. Ụmụaka anyị nọ na ndị nne na nna kwụsị na ise ndị ụmụ unu to university kpojenụ ha German school. Ego ahụ ị ga-eji ịmakwa na ise ndị nwa gị university iji ga na-akwụrị ụgwọ akwụkwọ, na-akwụrị ụgwọ hostel, na-ese ndịrị ya pocket money, and ọ bụcha ihe ahụ ọrụ adịrọ. Mana ọ bụ na ị were ego afọ just period of 1 year wepụta chọọ German school tinye ya isi. By January m ga-emepe German school for mainly vocational training. M ga-ebido ya January. Ị ga-anọ vocational training mma na-etrain ndị mmadụ. Ị ga na-amụ ya from home. You don't need to come to any physical classroom or whatever. Ị ga na-amụ ya from home. Ihe need just a smartphone. Do you understand me? I have all the equipment for that. So ị ga na-amụ from home. Then the last one bụ Ope. Ope amakwara na mma too much. Ope bụ ije Germany rụọ ọrụ as a nanny for 1 year. Then ịrụsi ọrụ as a nanny for 1 year, i switch zie bidozie vocational training. So nke a nwekwa age nke ya kwa ndị bido 16 years rukwa na 26.
so ọ bụrụ na ị nọ na age a chegodili maazị ka m gwa ndị be anyị okwu unu buru ibu na-awọchi ya 200 and mana from shares ịma na ihe ọ na-eweta bụ nnukwu infọmeshọn ọtụtụ amara lack of information na-eme anyị na-akpụgharị azụ ya bụ biko ụmụnne tinyekere n'aka na shia bọtịn ka unu kesaa enyi ka ndị ọzọ amara wee mata maka na ihe ọ na-akọwa bụkwa nnukwu ihe ịghọtago onwe onye ga-amata ihe a ozochie nye mana duto ka o si afọ anyị ji eme ọdịmma ndị Igbo ọ sị ka ọ bịa kọwalụ ndị be anyị ya n'ọnụ be anyị ka ndị be anyị mata ọsụrụ oyibo ọsụrụ Hausa ọsụrụ Yoruba ya bụ ndị be anyị buru ụzọ o nwee ihe a na-abụ ndị mmata wee muvuo ilu ofe adomineti ebe ahụ ọnyanwa bikonu ngwa tinyere n'aka na shia bọtịn bikonu ka ndị ọzọ na-abata maazị gaa n'iru. so nke ọpa bụ all young people ọ bụ na irubo 26 years ihe nke esichara ike because ihe ị ga-amụ bụ A1 ka ị ga-eme A1 wụ the beginners level A1 wụ mainly for beginners the first level ị ga-amụ na German ọ bụ na ego nke ahụ ọ ga-eteki gị 8 weeks onye skuulu ji akụzi ya 8 weeks that's 2 months emesịa ya ọfụma tinye ya uchu ijede exam pass ya nke afọ then ije na their site create a profile create a profile ibido chọba host family enwere thousands of host families na-achọ ndị ga-abịa take care of their kids just for period government mere ya no 1 year so contract a ga-enyekwa gị bụ 1 year ka a ga-enye gị then that 1 year that family ahụ ga na-akata ihe niile gbasara gị ị ga-abụ member of their family for that period of 1 year. Ị ga-ebibe fa living ịma nkwụ ụgwọ unu ha ga na-enye gị ha ga na-azụrụ gị akwa ịghọtago and ha ga-alike ka ị bụrụ onye ma anya moto because na ị ga-eji moto ị ga na-ebugharị ụmụaka ahụ na moto most of them ga-alike ka ị bụrụ onye ma anya moto because ị ga na-ebugharịkwa ụmụaka ahụ na moto ịghọtago so ime ya that 1 year anyị ga-eme ha ga-etinye gị na skuul ha ga-akwụ ụgwọ akwụkwọ ahụ skuul ha ga-etinye gị bụ ebe ị ga-ejizi ga na-amụ German language nke bụ A2 and B1 the reason ị ga-ejije na-amụ that German language because that period of 1 year ahụ ịnekọtachara ha ụmụaka anya ịpụzie na the family switchzie to vocational training the last one nkọwa so open and vocational training bụ almost the same thing. So enwere so many ways ndị be anyị all this ihe a na-akọwa bụ so many ways esi bata Germany enwe akwụkwọ gị na akwụkwọ amamnwe issue ị ga-enwe akwụkwọ na-arụ ọrụ akwụkwọ gị gwụkwa ị nwere ọrụ a na-agbatịkwa ya requirement niile ndị obodo niile ijebe for passport it become a citizen our rocket science ihe niile adị achievable so ka anyị kwụsịzie na ịdị na-agbagharị na-agba kitikiti na-achọ akwụkwọ ọ na-acha 20-something years na-achọ akwụkwọ ụfọdụ ndị bịa chee na fa ga-anachi nụọ nwaanyị adebe nwaanyị anọlụ na-echeketa akụkọ ababịa ọ na-afịakwa arụ ihe ị na-akọwa dịkwa mma yes na-akọkwa emechezie ka anyị chọọ nke fa ga-ebidogodi ozugbo ịkọchago vocational kọkwa ọbe so kedu nke fa ga-ebidonu ka emebegodi nke ndị graduate job seeker na-aga maka isi na nke opportunity ka na-abịa n'ọfọ obele ka ebido implement bịa nke fa ga-ebido so nke bụ ọ bụrụ na ịma na enwere millions of graduates dị stranded na Nigeria ịghọtago so onye chọrọ ime nke job seeker ewe graduate na ị chọrọ ime ya ị akawa arụ bido mụba German language ọsọkwa na requirement but ọrụ ka ị jere ịchọ and ọrụ ị jere ịchọ ị na-eji meet employers employer ga-achọgodi at least ka ị magodi ekwu how are you ọjụgodi gị afa gị VHS do which means
what is your name? Vihaistu or Vihaisenzi? Vihaistu. Former Vihaistu for informal way is a mmadụ kedu afia. Ịma ndị German ha na like formal and ihe niile bụ formal and informal. Ọ bụrụ ka isi jụọ onye a afia ka ihe esi jụọ onye a eyotago. Do you understand me? Just an employer gị jụrụ gị Vihaistu or Vihaisenzi. Enwere ihe ma ị ga-asị we are each high Valentine or each been Valentine. Ị ga-ekwu nke afọ, you know. So keduzi ọrụ ị na-eje ịchọ, although na today 60% Germans na-asụ English, ha na-asụ English, mana asụsụ ha ahụ dị ha mkpa too much. Some businesses a na-eji English eme ya. Mana asụsụ ha ahụ dị ha mkpa. So ọ bụrụ na ị ma na ị chọrọ ịba Germany, ọ dị 100% achievable. Ọ bụrụ na iji university degree, enweghị dị much ọ ga-cost gị. No, ị nwere proof of account, ị nwere proof of fund. Nke a m gbakọrọ m sị gị na 4.something million ị ga-akwụ ya na akaụntụ gị. 5,000. Ọ bụrụ gị ka a ga-enye nke ahụ. Nọ na akaụntụ onye na-eje ka ọ ga-adị. O pruvuo na o jebe 6 months ahụ ọ ga-anọcha ọrụ na ọ ga na-elinwu nri ọkụ ya. Yes. So application nke a na is going on. Ọ bụrụ na ị nọ ebe a na ịmarọ ka ị ga-esi wee mee ịchọgodi ka ị nyere gị aka. Then ọ na ịchọ ka ị nyere gị aka ma na ị ga-abatakwa soro anyị bịa na-amụ German. Next batch ọzọ anyị na-ebido ga-abụ 31st of this month. Anyị na-akụzi German online. Ị ga na-amụ ya from your home. Eyotago. Okay. So next batch anyị ga-ebido 31st ọnwa. 31st ọnwa next batch. So registration na-aga on for maybe ndị chọrọ ije rụọ ọrụ na Germany. Bịa ọ bụrụ na basic, bịa soro anyị mụba basic. M ga-akụziri gị basic. Kwụsịghị ike. Enwe some English na German related ọfụma. Enwe some things mmemme nkwuo na German iche na nna asụ English. Father. English ga-asị gị father. German ga-asị gị father. English ga-asị gị mother. German ga-asị gị mutter. English ga-asị gị brother. German ga-asị gị brother. So, English ga-asị gị sister. German ga-asị gị Schwester. Eyotago. English ga-asị gị uncle. German ga-asị gị uncle. Eyotago. Amam na yota. So, okay, that is my father. That is my father. Emana asụgo m German na echekwa na nka na-asụ English. English say, that is my father. German asị gị, that is my father. But university degree. Sorry for ndị ji HND. Nke abụrụ maka ụnụ. Kama opportunity card pụta. Ụnụ achọba ka ụnụ ga-esi meet point. But ọ na iji bachelor degree, master's degree, enwere ị nọ Nigeria eme. 100% ihe aba Germany. With proof of fund. Proof of fund, okay? Proof of, and the proof of fund abụrụ na ị ga-etinye ya na account na-arụ ọnụ mba. Mgbe ị ga-eji make it available bụ make sure na ọ dị 2 weeks before ije interview. Make sure na ị ga-ahụ dị 4.something million afọ na ọ dị. Ị ga-akwụnye ya na akaụntụ gị n'euro. Make sure na ọ dị before 2 weeks or a week before your interview. Ị kwụnye ya there. N'euro ka ọ ga-adị ka ọ na naira? N'euro ka ọ ga-adị. N'euro. Ọ bụrụ na naira. Ị ga-echeji ya n'euro. Ị ga-akwụnye ya n'euro. Ndị Germany anaghị eme naira. Okay, ikwụnye na akaụntụ gị. Akaụntụ gị verify ya n'euro. Ọ bụrụ na naira. Ịmana na ndị be anyị na-egwu ọ ga-akwụnyezikwa n'ihe maka na Nigeria nọ na-akwụnye euro na akaụntụ. Ọ ga-eke o si ga-akwụnyezi euro? Ọ ga-emepe akaụntụ. A ga-emepere euro akaụntụ ọkwụbanye ya n'euro. Okay, mgbe saịtị ahụ o nwere ebe m na-aga tru asị na blọk akaụntụ. Blọk akaụntụ sọ ndị na-abịa Germany. Ịma na m gụtara ya na ekwunye ya 1 week or 2 weeks before ijebe your interview. Ọ ga-adịgidezi ebe ahụ until nweta visa gị.
may travel, that is only when you can have access to it. So ọ bụrụ na ị nwere ego gị ka ọ bụ na akaụntụ bụ aha gị ka ọ ga-adị. So ọ bụrụ na ị nwere ego, ị nwere proof of fund, then ị were university graduate, ị nwerozi problem. Biko afọ m na-ede HND. I'm sorry, anaghị HND. Ọkwa ka ezike ya ego visa kwana ma ego flight. Okay, ihe ọ ga-eri onye ahụ bụ application fee, because ọ bụrụ certificate ahụ nke ya gụrụ na Nigeria ka ị ga-eji. Ị ga-ebu ụzọ ihe esendgodi ya befa, which na ha ga-issue gị official statement. Then nke ahụ ha ga-issuezi gị bụzi nke ahụ bụ nke ya enyezi ikikere ị ga-eji wee bịazie rụba ọrụ ya chọba ọrụ. Ịghọtago? So that application fee ahụ bụ 200 euros. Then visa fee gị bụ 75 euros. Just na-agbakọ ihe ọ ga-eri. Application fee gị bụ 200 euros. Visa fee gị bụ 75 euros. Then ego iji mee DHL, because ị ga-eme Korea DHL to Germany. Nke a ga-erizi gị iri ka ebe 40,000. Ịghọtago? And nke ị na-edere agent. And for mgbe ịkwado na ị na-eje Germany, you must start learning German. No two ways about it. What is, how are you? So that is why nji mee ọ dịrị easy. Ya ka nji mee ọ dị easy. Ọ bụrụ na ị chọrọ na iwe university graduate, na ị chọrọ i register na my school or online, emere m ya nke desbadge na-ebido na awa abalị 9 o'clock, 9 p.m. to 11 p.m., 2 hours, Monday to Friday. So, ịzụsi afịa nata ịbata ọrụ, enwere a lot of e-learning app, enwecha Amazon, Zoom, Google Classroom. Anyị gị link, iklik ịbata na klaasị, ifu teacher gị ọ na-akụziri gị German. Ihe need just your phone and the network. By the time I be more than 2 months. By then, it's a application. Okay. By the time I be more than 2 months, 3 months, 4 months, which name which material and get go gana help. Whiteboard again as yes. So ana m enwe equipment whiteboard. You want a blackboard? I blackboard. No whites. Hey, whiteboard. So, ọ bụkwa na ị nwere interest n'ime nke a, ihe anyị ga-eji wee mere gị this one wụ ihe anyị na-eji emere ya people $250 ihe niile. Ọ bụrụ na ị nwere proof of fund gị, ị nwere proof of fund, then ị nwere university graduate, then ị ga-akwụ ya application fee and your visa fee and your DHL. That's the only thing ị ga-eme. Onye ahụ ga-akwụchekwa maazị ka njọ, onye ahụ ga-enwe proof of fund ihe elu 4.5 ka anyị were nye front. Ọ ya dị na akaụntụ ya. Ya bụ application fee 200 euros. Ihe ekwukwe ihe ọ pụtara na naira. Ihe ekwu ihe ọ pụtara na 200 euros ga-abụ ebe 160, 170. Mana bank nwere ike itinye charges nke ha. Ọ na-agbagote to 180. Ka m wee nye ni 170 application fee 170,000. Then visa fee 70 euros. 75 euros or visa fee. Oh, 75. Ịma na m na-edekwa, ama m na m depio. Unu na-edekwa, mụnwa nọkwa na-ede. Okay, ọ bụrụ 75 euros a ya akpọzini ya ka akpọ ndị ya 65,000 naira. Or something like that. Ka akpọ onye 65,000 naira. Then 40 for DHL or ordinary 40,000 naira. So yes. Ịgbakọzi anya ọ bụrụ m chekwelu plus nke a bụ chelu ka ndepụta ọfụma.
ị ga na-agwafa ka na-eme 65 40 I think. Ọ pụtara 2,700. 2,700 gịnị? Maazị ihe na-agbakọ Igbo anyị abịa 100 and Shelly. Hey, chekwelo 170. Nke ọzọ ka wee nye 65. 65 plus 40. Onye 6,710. Sister. Onye nwa. Onye ọpụta. So onye ahụ ga-ewepụta wee mebe m expenses niile. O weli emechi expenses niile. Then nke a bụ expenses nke ọ na-emela onwe. Then nke gị si na service charge gị ma nkụzi ị ga-akụziri fa. Onye ahụ onidro agent, but because most of the ibido the application ihe niile a ga na-esendịrị gị ya na-abụghị in German, so ọ ga na-adịrị many people difficult. So onye chọọ ka m handle ọrịa ya is nji arụ ọnụ ya $250 ma ihe mma akụziri ya because ọ ga na-abịa klaasị m abalị ọbụla ọ ga-abịa na-amụ German for 2 months. Eyotago. So onidrozi agent, manye agent $1. M ga-guide gị from beginning ịbanye Germany once iji iwe university graduate. So ihe niile na-ekwu na online emesịkwa ije gụọ ya job seeker visa. Okay. Ọ nọ online. Job seeker. Job seeker visa. Enyere gị ohere as a graduate. Bata Germany bịa chọrọ ọrụ. Mana ndị be anyị amara about it. Eyotago. Mana ngụwa jere ịchọ ọrụ make sure na enwego basic German nọ gị n'isi. Sika. Make sure na enwe basic German nọ gị n'isi. Because na ọrụ ị na-eje ịchọ ọrụ na Germany. Brother, we ịkpọrọ ya Germany job seeker. Gịnị? Visa. Job seeker visa. Okay, Germany job seeker visa. Okay. Yes, application on is going on right now. Once your bachelor degree nwere international passport. Ka m kwukwue gị n'ikwugo ịgbanigokwaniri nne daalụrị nne Chukwu gọzie gị. Ya bụ enwetacha m many point note tie down kịta. Ya bụ Germany job seeker visa. Ndị be anyị unu ga-edetu nke a maka unu ga-ejekwa wee tụ ntụ n'anị ya. Ya bụ research ya unu fia gụọ ya gụdee maka mgbe ọ gwa m ya ịma na anyị na-eme onwe ndị na-akọmentị ya na comment section na-asị na fa na-eme nke a na-eme nsi onye ahụ pụta show face majority na-agba ọsọ ma fa pụtara bịa show face gwa ndị be anyị okwu ịma ahụ onye ahụ adịrọ ọrụ ya mana nwanne anyị nwoke mụ na ya bịa kpajuo afọ ọ gwakwa m ihe ọ gwa m Germany job seeker m ji chọọ ejekwa m chọọ ejekwa m gụ imeghe Google dee nye wee klik enye o meghe ịgụba ihe niile even ma akaụntụ ahụ ọ sị na a ga-emeghe wee tinye ego afụcha mfanta akpọrọ ya block account. Ngụọ what is block account akọwakwala m na ndị Germany ji anabata ndị ọbịa ma ndị na-abịa ịgụ akwụkwọ ma ndị a na-etinye ego na ya etinye ego na ya onye ahụ wee bịa ọ bịazịa o webekwa ego onwego bank account ọ bụkwanụ na-reject onye ahụ fa na-erelease kwa ego onye ahụ na fada eli ego ndị onwe ọ dị ka organization bụ ihe ahụ. So agụ ihe a bụ ịma na ihe dị na visa bụ inwe serious financial commitment. Ọ bụrụ kịta Germany n'idiri mmadụ enwere graduate ji ego ya na bata Germany for visa reject ya right now. As long as
na o nwetazi ihe dịkwa ndị ọcha ịma na aghụghọ ada adịfa na arụ fana onye dara ihe ya onye dara ife ndị ọcha onye ahụ onwezikwa ihe ọ ga-apasị maka ndị ọcha na-eme ihe ọ dị izi ịma na nwanne ga-abara ha uru nwere problem ọ ga-agwakwa gị ihe ị ga-eme ka ị wee pasị ya fagbaja afụcha m ka edechekwa experience needed so ndị be anyị unu ga-ejekwa tomi unu ga-ebie na unu nwere experience 5 years maka fala ikike ihe 5 ahụ mana broadcasting from 3 dị mma n'ịlụrụ ọrụ enwe experience 3 years dị mma. By law, the 2 requirements bụ that official statements again from Germany and the proof of fund. By law, that's the 2 requirements. So ndị nke ọzọzi wuzi akụnụkọ wujuo there mana enwere onye mere serious financial commitment Germany ga-deny you visa as long as iji BSc or master's degree right now. Ọ bụ kịta na a na-achọ ibubata opportunity card itinye job seeker visa one touch. Not create this pathway where dekwe requirement ya so onye meet ya amandi na anya so ihe abụrụ visit visa because ama na visit visa na ịchọrọ iji aghọ bata bịa biri na befano ịbatakwa with visit na amụ ịmago na ama ụdị visa iji bata ịbatakwa with nke ama ụdị nke iji bata ama na ibi ịchọ ọrụ ị na-achọ inwetezi ọrụ a convert anya to work visas ịnọziala dan visit na-anwụ ije na-awaghalị ebe niile na-eje klọb achọ ụmụ nwanyị agadi nwaanyị ndị ọcha ọbụrụ ndị be anyị dị 30 something a na-eduru nwaanyị dị 65 na-anụ ka e wee nwere akwụkwọ so nke a kịta ya na-eje taba afụ jekwula agadi nwaanyị ndị ọcha maọbụ agadi nwoke ndị ọcha so brọda anyị ikwugosi na onye ahụ enidre agent onye bịa through you nyere gị ọkwa ihe na-akọwa chelu brọda ka anyị na-aghọta maka ndị Igbo ndị ọma na-ege ntị maka ekwuche ya ka m ji si na ọ na-adị mma mgbuwebe ọrụ ka a ghara ịghọ aghụghọ like abịakwa etinyebe ihe ọzọ asị na-echezokwa nke anya ka eji aga ikwuche njụkwa gị ọzọ ya bụ onye si through you need agent ị ga-enye aka fụ na ihe gacha wee solumeli application wee gbaghalịali ya ihe guide anya plus akwụkwọ ị ga-akụziri Germany o so na $250 a isi no service charge ma akwụkwọ ị ga-akụziri ma lesson Germany yes ọ ga-abịa soro anyị mụọ and anyị na-akụzi German ụzọ ị ga-esi wee na-aghọta ya ọsịsọ anyị anaghị arọshi ya arọsh anyị ga na-akụziri gị aka ebe a na-akụziri ụmụaka akwụkwọ so by the time ị mere ya 2 months believe me ị ga-ebido soba German ịbatazie obodo ifugodo enwegodo ọrụ eji amụrụ enwegodo na-communicate wu ịghọtago so ọ ga-even ndị na-ajụ ajụjụ na comment section ụfọdụ chọọ ịbata so ka m na-anabata ndị mmadụ ka m na-anabata ọ dị ka onwe ndị chọọ ịjụ ajụjụ onwe ndị chọọ ịjụ Njọkụ Akudo ọ batalute kịta Njọkụ Akudo nnọọ o nwere ajụjụ ị na-ajụ ozugbo maka ana m ajụkwụyala unu maka ka nghọtakwuo mụ na onwe m ji ịghọta mana onye jụkwa na ọ ya dị mma ndị abata nwụrụ unu na-ajụ na kọmentị a na-asakwa unu asanwụrụ a ga-abịakwa na-asakwa echi ejikweli ebe anyị ga na-abịakwa once a while ọ bụrụ once every week anyị na-abịakwa na-akọwa odo unu anya maka o nwere ihe ndị ada aghọtachi ihe n'ofu nkwu maka ịma na isi mmadụ na-ejube eju nnọọ Njọkụ Akudo kedu ebe isi bata esi m na Lagos, Nigeria. Nnọọ ngwa n'ihu ajụjụ ịjụ ọnụ brọda anyị ka ọ zaa gị
Mmadụ Jọjọ so m na-ege ihe ọ na-ekwu ka nghọtasị ya Oh, ọfụma. ị na-ajọ ọtụkwa? Ị na-ajọ ọtụkwa? Nna Biko, Jọjọ m obere nke ya mata. na-ajọ ọtụkwanụ ka maka ịma na-ekwuche ihe eje ọtụrụ ya, ọ na-efepụ efepụ maka isi na-ejube mmadụ ịma na And ihe onye niile akpara n'abalị ime banye online, go and make a research. Gaa mee research about that. Germany job seeker. Ihe niile, everything I discuss here, banye online ka mee research about it. Opportunity card, vocational training, Germany. Ọkwa vocational. Emegodi idechegodi ụmụ ihe a ka m tinyecha ya na comment section. Ị ga-etinye nkwu, ị na-etinye ma ọ bụ inwe ike deelu m ya na-etinye. HND, sorry, ndị HND anabatara pa. Ọkwa na Germany job seeker, mana ndị ọzọ anabatara HND. So chere opportunity card ka ịma na ị ga-emit up. Okay, opportunity card. Biko nụ ndị be anyị, ọ bụrụ na ị bụrụ graduate nụ onye bụ graduate ka ọ wee na-ebunitekwe gị. O nwee ike ọ bụrụ na your partner bụrụkwa graduate, ọ ga-emewe apply. Ọ ga-emewe apply banye, then ngwa ga-join wuzi ya through family reunion. Ngwa na o nwere nwanne anyị nwoke bata anyị, Mazi Nwokeji nnọọ, ekene gị. Kedu ebe i si akpọ? Good evening. Anyị nọkwa ọfụma, ka ebe i si akpọ? Nnọọ. Ngwa iwe ajọs bata na-afụ tọpik unu iche, ọ mara mma nke ukwuu. But nke a na-achọ ndị HND ka ndị nke ka mụnwa dịkwa confuse amara ndị nke achọ ọ maka my brother ka mụnwa na-achọ bụ na ọ maka mụnwa. Bachelor degree, just university degrees, BSc, master's degree, and PhD. Ị ga na-akọwakwa maka nwa na ọ dị ụzọ atọ, mana nke Germany job seeker achọgodi ndị graduate, then opportunity card. Enwere na-ekwu age. Once you rube 50 years, we are good to go. My brother, can you see what the contact again? Because I didn't know. Let me know. I'm gonna drop my WhatsApp number. Chere ka m tinye na comment section. Tie my WhatsApp number. Yes, bro. Because you can't go to Germany and survive without learning German. It's not possible. Guys. I must tell you the honest truth. Brother, mmadụ na-abọ ịmagonu savisi free ka ndị be anyị wee nwee ntụkwasị obi. Anyị ga-emenwukwa ife at least mmadụ na-abọ nya service charge ga ịmago onye win, ịmago eme ihe amalị ma o nwere ndị a ga-enwetatụ na comment section. A ga like ịma na mmadụ na-emekwa ihe ka although ị na-emebu ya mana anyị amatara gị, mana onu anyị mata gị. Ịma na ụfọdụ a na-emekwa sacrifice like mgbe m bido na-eme Igbo na-akụzi ya n'efu tupu emechezie na be ego. Ma mgbe m na-emekwa matchmaker, emejuru m afọ ndị mmadụ onye chọọ di na nwunye nga na-amaghachifa chọtala onye nchọta ameketezikwa m tinye ego ifuge. So ịma na-abịakwana na-agbaghị ụlọ a na-eligodi ihe ka nwee ka isi ga-emeli ihe dịka mmadụ na-abụ. Anyị ga-achọta na comment section taa ma ọ bụ mbọsị ọzọ service charge ga ịmago imenyere ndị ahụ ndị winili maka amara ndị ọ ga-abụ ajọs chọta fa emechie fa abịa kwupụta ọrụ ọmakwa wee mee testimony tinyegodi ọnụ. Ọ bụrụ na ma ọ masịkwa gị ọ bụrụ iwu ma jos na suggest. Nke
ọzọ emesịa na ịchọzi ndị ị ga-epik random. Ị na-enye anyị opportunity a. Hey! Ọ taa ka ụbọchị ọzọ. O nwere ike ịbụ emesizi ịkpa nke afọ. Yes, ndị be anyị kụọ n'aka ka anyị na-akụgodi aka ka ịma na asị anyị kenekwa onye gburu ọkụkọ ogbube ewu. Unu aghọtago? So unu ga-akụ aka ka anyị kụgodi aka. Ndewo. Ka ama m na a ga-akpata ihe. At least. Onye ọbụla sụba German. Mụbanụ German na ọ ga-abara unu uru dị na Germany. Anyị ga-amụ ya nke m arụ maka na Dutch ama m asụ Dutch nke ala nsọ. Ama m asụgodi nke ahụ. Uhet jij elas goed met jou. Ma brother ma zoos kwa anụwa niile. Sister bụkwa zoos. Brother bụkwa brood. Brother bụkwa brood ahụ. Brother. Fada bụkwa fada mana o nwere kapasiti a spell VADER. Fada nke ba. Ọ na-ahụ kapasiti a spell fada. Nya fada. Nke afọ bụ ịbatazie school akụziziere gị those things, pronunciation, sounds. Ebe a ka ị ga-amụchazi diphthongs, combination of vowels, consonant clusters, combination of consonants. Ịma na ọha ncha ihe niile a na-eproduce cha new sounds. Ọ mgbe ịbatazie klaasị ka a ga-ebido kụzibeziere gị those words. Ihe German ji ma mma bụ na ihe edere ka a na-epronounce and ọ dịkwa ka Igbo dịka English. A na-ede German ka Igbo otu esi ede Igbo. Yes. Ndị be anyị ọkwa unu na-egekwa. Ọ dịkwa egwu Chineke. Hello? Bịa na jụrụ ajụjụ. Ndị chọrọ ịjụ ajụjụ. Onye na-ekwu? Biko, beta nwoke ji. Biko, ọ nwere nke mfụ na ka ị na-ekwu maka Canada na peji gị. Amaka m na-aga esi akpa nke ahụ. Okay, Canada. Ọkwa m mechie Canada gosiche unu kọntaktị ma link. Sisia ihe mbụ unu ga-eme bụ enyekwa m link kwa na that post. I have only click enye obulie gaba. Ipin go my number there. +4915216419066. So you there from our WhatsApp. Okwo the pin. Chekwa amam pin ko. My wife can no call. Mo pin ko kwa mbu number. Etinyekwa mi ọzọ. Ịma na abịa na-eme life a like nabatacha mmadụ ịma mfụzi comment na mmadụ abịa n'ọchịchị comment. Nwoke ji biko onye mechie tụbanụ m maka ihe ahụ maka abịa m kọwacha anya ọfụma wee gosiche wee sikwa na ihe mbụ mmadụ ga-eme bụ ịbanye na that link wee bido gụba agụmagụ maka abịa m ịgụcha ihe a iwe bido debe ịma na ọ bụrụ ya ka anyị bịa nkwụ maka anyị bịa asị ka mma ka anyị esi nweta kọntaktị gị ka ya mechara m na gị kwuo nke onye mụnwa na-akọwa abụọ na ka ikwubiela. Oke, ngwa na-eme idelu m na ịchọ kọntaktị m ka nye gị nke a tinye kịta bụ nke broda anyị +49 na ka ezi chekwa ka nchọ gbogodi gbogos na messenger. Chepa Pin onye pin. Bụ ntinye ịmago ebe niile ada ochi anaghịzikwa m apụta ya yes ama m ka m si ga-eme echere o nwere ka m si ga-atụ ya wee fụ ya ka m gaa na live ama m ka m si ga-epi oke afụgo m ebe
campaign zie. Yes. Ami. Are they accepting degree from every discipline and grade? Yes. As long as it's a bachelor degree, and I may accept. Ihe nyere m time to pin. Ọ gosiri m pin. Ite na-egosiri m pin ka m pin editi. Ka m pụọ ka ị chọọ pin. Yeah, gosiri m pin. Ịchọ ịfụ kọmentị ọfụma brọda ịbịa kliki ebe a ede live now. Click ihe live now, scroll down, ifụzie kọmentị. O nwere ndị nọ ebe ahụ na-ajụ ajụjụ. Please, yes, how do we register for the German training that will be starting by 31st? O nwere onye nọ favor bụ m. Ịbịa kliki ebe ede live now, ịbịa butuo make na apụ mee back button. Ịbịazi kliki ebe ede live now, scroll down. Ị ga-afụ kọmentị o nwere onye na-ajụ ajụjụ. Ọ bụ m favor. Ọ na-asị how can we start register for the German training that will be starting by 31st July. So jụkwa nke ahụ, brother, how can WhatsApp. Ana m agụpụtala gị a na-azazi m zabazie onye ahụ kịta maka agụpụtago m. So ọ bụ m ọ jụrụ ka ị kakwa registration ọ na-abịa registration ndị na-akụziri na-abụ ndị na-aga for the job seeker visa. So m chọrọ ịkụziri ha basic German. So nke a bụrụ for vocational training or AUPE, yeah, for job seekers. So ọ bụrụ na ị chọrọ itinye for the job seeker na ịbụ graduate, and ihe nke a ji mma bụ ọ bụgodị na enwegodi the proof of fund now, you can start your application so that ka nweta that official statement from Germany ọ naghị eme expire. So inwe the all certificate ka ha ga-issue gị nke ị ga-ejizi ịbịa chọọ ọrụ. So inwe ọ naghị eme expire. So you can start your application. If you do your application, then it secure godi visa appointment from Nigerian embassy, German embassy, Lagos. Mgbe ọbụla your proof of fund is complete, you can now deposit jebezie for visa. Ihe nkọwa mbụ na ọ naghị eme expire. Akwụkwọ aha certificate a ga-enye gị from Germany ọ naghị eme expire. It doesn't expire. Ịchọgodi no next 10 years ka ị nweta proof of fund na ịchọzi GM travel, you can now travel with it. So you can 10 years. listen, ịchọgodi not 10 years. Ịchọgodi not ịma na enwe ndị bụ na ha na-eche nọ mgbe ha nweta the approve of fund before ha ebido their application. No, ọ bụrụ ka o si awụ ọkụ. Ị nwere ike bido application gị mebe ihe niile until ha issuezie gị the certificate you need to come and work. Onye na-ajụ Chinenye ọ na-agụtụ they grant application with dependent ya bụ job seeker. Ọ bụrụ na ị nwere nwanyị ọ ụmụ ọ na ị nwere di and ụmụ, ọ bụrụ na two of you bụ graduates, unu ga-apply separately. Ofu onye bụ graduate. Ọ bụ anọ m live mmadụ a na-akpọkwa m ndị be anyị. Agwa ịka na live a na-akpọ m na WhatsApp. Cheka emechaa nọ na live. Ọ bụrụ na ị bụ graduate, nwunye gị bụ graduate, di gị bụrụ graduate, unu ga-apply separately. Then unu nwetazie, unu agaba, unu nweta ọrụ. That is only when you can bring your kids. Ịghọtago? So ị gaghị akpọwu mmadụ aga ịka nọrọ on job seeker visa except ma na a convert gị ya bụ na ịgbagote ha nụ
ọ bụrụ na o take gị 1 month maka ịgbagote na-achọ ọrụ. So that is why o ji dị need na ị ga-amụba German so that ịbata ka ọ dịrị gị izi ịnweta ọrụ ozugbo in less than 2 weeks, 3 weeks, 1 month ịnweta ọrụ, convert ya visa gị to work permit. Ọrụ ọbụla ịbata obodo ịchọgharịba ọrụ a na-arụ nwere ọrụ ịbata ịnweta ọrụ convert izi akwụkwọ gị to work visa, work permit and residence permit. Mgbe nwezi ike ịkpọkweta ozi your partner. Yes, ịkọwa gị onwe onye nọ na-ajụ ọ si onwe age limit mbụ sika anụnwa job seeker ya onwe enwero age limit ha tinyere there as long as na ka nọ 20 to 40 ka daba 20 to 40 onwe limit mba asị m na onwero age limit as long as na ka nọgodi 49 ịma na mgbe ha ga-eji nebezie gị anya hụ n'irugo 50 eyọta. Oh, okay. From Kamwenye 20 to 49. Could the account be opened in applicant name through the German embassy? Onye na-ajụ eke ikwuwe ọ na-ajụ kedu ebe a ga-emeghe dị akaụntụ a ga-etinye ego ahụ ego proof of fund a na-emeghe ya na German embassy. Yes, you can. Ịchọkwa ije mepe na German embassy Lagos. Ma ịchọ. Okay. Is it enwere na-ajụ how about for undergraduate that wants to school there from a scratch? Okay, all depending on the course ị chọrọ ime. I na-help kwa nwetara mmadụ admission. So depending on the program ị chọrọ ime, ọ bụ na broad graduates na enwe some schools na Germany, ị ga na-akwụ ụgwọ akwụkwọ monthly. School fees ya bụ budget about 3,500 euros semester. It divided by 6. It divided by 6 ọ na-agba 5 something. So ị na-akwụzi ya monthly, which means as a student ị na-arụchara ọrụ ị na-akwụzi ụgwọ akwụkwọ gị. Ama ma UK ọ na-eme like that. UK na ụgwọ akwụkwọ a na-agalakakwa adị ihe na-alụ nnukwu ọrụ ihe alụ obere ọrụ ihe ọrụ ị na-alụ ọrụ ihe ị ga-alụta bụ ụgwọ ụlọ ụgwọ nri na ị na-aga ọ dịkwa na Germany but ịma agụnụ mmadụ ọ ịbatagodo abata wuru isiokwu. Ọ ga-agbagotekwala gị obere ụgwọ akwụkwọ maka enye holidays ị ga-alụ full time like kịta. Enwere jụụ na mmadụ a ga-eswitch from visitor visa to job seeker to job visa. For now, ọ dịrọ possible. Never. Ọ dịrọ possible. Kwa m ajụjụ. Ndewo no. My brother ndewo. Chief, Daro, good evening. Ka eme? And the mango. Ọfụma nna. Ejila nwayọ na-egecha ihe ị na-ekwu. Biko ajụjụ ka m chọtụrụ ịjụ. Ajụjụ m onwe ndị megwe German ịma na language wo ịrapụ ya taa maybe ịrapụ ya for 1 year or tụfee gị 2 weeks. You understand? Mụ amụrụ Dutch 2010 so and mgbe ahụ ana m asụ ya shege. Dutch ka Dutch nke mụrụ ime nwee Dutch which is German nwee Dutch nke ndị Holland na-asụ Netherlands. No Dutch ka m mụrụ ke German. Ya German na. Chekwa n'ụmụ onye na-ajụ enwere German center n'Ọka ebe ọ ga-amụ ya. Ọ dị n'ebe Amawbịa. Nwanne m gaa n'iru. Ihe m na-ajụ wụ now achọrọ m in a way agma na attend the class to refresh the memory stating when
I'll apply for the job seeker visa, but not this year. You Okay. understand? And I want to actually, somebody like me want to naturally perfect myself. Because mba it did my A1, A2. But otu I'm not good now. Mba got the A1, A2 agma pass here. Because I can edit na onye na-ede leta na Dutch mgbe ahụ ị ga-ama na aka shitụrụ ya ike. So ebe ị nọ mụkwa nke gị ebee ka ị nọ mụọ? amụrụ m ya na Port Harcourt. Okay. Congrats. Ọdụọkwa izi. Ebidoro m amụburu m ya with Reverend Fathers. Mgbe ka ndị Reverend Father na-amụ language, so ma mụọ ya with them. So the weeks ebughị ibu all for like 2-3 weeks thereabout. So my mecha with them gazie na the school ga mụọ ya ọfụma. Gazie na school ahụ ga mụọ ya ọfụma. But ịmaala na onye mụrụ since 2010 ọpụbe ọka anọdụkwa. The language ahapụtala m. So mụ achọ brush onwe m up. Ụdịrị onye dị ka mụ na ego ole ka anyị nwa ga-akwụ ka anyị nwee ike brush up ka anyị nwee ike ga-ade A1, A2, B1, B2. Okay, propose iji chọọ ide ya. Mụ ga-apụ but up by next year. My plans is by next year. Any plan m na-eme ọpụpụ mụ next year, not this year. Okay, iji BSc. No, ọ ihe mere the thing ga-ejiwu next year. Next year ka my BSc ga-apụta. Okay. No finance now. On the very sharp. So I want now ego ole ka I want na-akwụ because I want to join the class. Ka m ji brush onwe m. Ya ime nke a nke ihe edeziri m na WhatsApp. Nke a bụzi nke diziri m na gị abụọ. Ngwa nsogbu adịrọ dadi. Nsogbu adịrọ. Uche ọbụla oge ga-aga edichazi m wee kochie ma akwụkwọ wee gaidi ya wee mee na visa ihe niile nwere isi. Ọnụ ọkwa 250 a ka ị na-ekwu. Ya next year ọbịaba. Okay, well ya dịzialụ gị na ya ka m ghara ịnala ụlọ okwu. Ya dịzialụ gị na ya ma ọ bịazie. Ọ dị redi ọbịabazie. Ndị na-ajụ ajụjụ o jukwe na kọmentị o. Hey, Nonso Nwimozi, what about someone who is 45 years and don't have wife? How do the person apply for the opportunity card scheme? Okay, onye nwere wife ọ bụrụ okay, ma ọ bụrụ na ọ bụrụ graduate ọkwa ya opportunity scheme card 45. The only place onwe ike inweta point bụ na maybe no onwe proof of work experience that no rugoro some places. Do you understand me? Ebe nke onwe ike inweta point. Ebe ọ ga-esizi nwetazie point na ọ je gụkwa German maybe ruo to B1 level nwee ike apịacha okwu ya 3 points which na ego German at that age ịgụ German ruo B1 level. I don't think na ọ ga-adịrị easy. Mana eji edi qualify ime eji ya bụrụ problem ma ọ bụ na ihe dị na ihe Germany a university graduate bụ automatic qualification. Once iji BSc qualify go automatically. Ịghọtago the whole thing. Yeah. So ndị ji degree enwere problem at all. Nke a sịzikwa na a na-akpachapụkwa ndị ji HND. Ọ pụta na be anyị akpọrọ ya ọ dị equivalent to all graduate. Fa na-aga youth service ọkwa ya. Fa na-aga ke abụrụ ya ha jụrụ gị ama m ọ ka ha si debe ya. Emekwa fa like that abịa ebutuo fa ndị ji poli HND ebutukwa afa ama m ihe ha ji emeli ya mana tomi o kwesịrị so ọ ga-akakwa mma onwe na-ege ife iji HND ije chọba ka ihe esi gbagharịba ka esi nweta BSc maka echi. Yes.
maka echi opportunity na-apụta like this ị na-ebido gbagharịbakwa. Yes, ije rejista kwa na uni dị gị nso, a ga-enye gị 1 year to study one course maka na ịnwetego HND. To study one course, ịnwetazie ya ọ bụzialụ BSc fa na-achọ, fa atabazianụ the BSc, ọ bụrụ ya. Ee, ọ dịkwa egwu ndị be anyị. Ọ dịkwa nwere ihe ọzọ ịgba ya abịa. Ajụjụ bịa karịa na kọmentị. Hey, how do I get your contact? Etinyegokwanụ m ya mee pin nwụrụ m ya. Ịma na ama m ihe m ejiri pin nwunye kapafu ya. Mmechie mbịa weli gị ọda fon pin enyi. Ọ dị ka anyị ga-arapụ unu, emechezie anyị bịa gụchaa kọmentị a, reply chazie, unu ga-afụ ihe m emesi bụ m na-eji kọntaktị gị mee hedlaịn kwa ọkụ ya kapa wee fie ọsọ. Mma abịa mee edit tinye as topic, iklik read more ma see more, ị afụzi ya maka epin nwụrụ omie na comment section. So anyị mechi ihe anyị na-eme, mma abịa mee edit the caption tinyezie nye somewhere there. So ịbịa ịgụ caption, ị afụzi the contact ebe ahụ. Ya bụ anyị ga-akwụsịbazi anụ, mgbe ọzọ anyị ga-abịakwa. O nwere ike anyị na-abịa n'ofu mbịa n'izu ụka. Mazi Chinedu, kedu ị ga na-abịalutekwa na-apụ maka for now enwere m efe mgbe m na-ebido dịba busy ga-abụ next month, like abalị na m na-ada enwe time, but daytime ana m na-adị very very busy daytime, but night abalị m na-ada enwe efe, mana next month. Ngwa na anyị ga-arapụ ndị be anyị. Anyị ekene unu maka ige anyị ntị. Daalụnụ ka unu si bịa nọnyere anyị. Mgbe ọzọ unu bịakwa, olukwe mma na-ede na ọ ga-abịakwa maka ọkọgolo anyị taa. Ọkọgolo anyị taa. Mgbe ọzọ ọ ga-abịakwa ka emesịa ndị be anyị ka ọ dị. Ndewo.